Chineke. Ụmụ Chineke. Ave Maria. Ave Maria. Otuto dịrị Jesu. Na ndụ ebe. Amen. Ụmụ Chineke. Anyị ekelere Chineke ọzọ onye mere ka anyị gbakọ dịka ụmụnne n'ụbọchị nke taata. Ọ bụ ezigbo ihe ọṅụ. Bụrụkwa ihe ikele Chukwu onye nye mere anyị nye anyị amara. N'ụmụ kepụkepụ ihe a na-anụ n'obodo enweghị nke anyị na-esonye n'ime ya n'ọwa amala Chukwu na ọ bụghị n'ike aka anyị. Anyị kelee ya n'ebe ọ dị ukwuu ọhọrọ bụghị ife dị mfe ọ bụ ife dị ofele. Tupu anyị abanye n'ekpere ka anyị bido ife anyị bịa. Imo ihe edu anyị n'obere abụ. Anyị kekpọtụ obinigwe ka onwe ike mara ya bịa ọbụ. Hallelujah. Amen. Otodiri Jesu. Amen. Otodiri nu Jesu. Amen. Nna anyị dị nsọ ụwa jụrụ go ka anyị nara go nnọma. Nna anyị dị nsọ ụwa jụrụ go ka anyị nara go nnọma. Asị m ezi nne dị nsọ ụwa jụrụ gajụ anyị makụrụ go nnọma. Nna anyị dị nsọ ụwa jụla go ka anyị nọ na go nnọma. Nna anyị dị nsọ ụwa jụrụ go ka anyị nara go nnọma. Yes, my Lord. It's also. Mangi. Onye wu mangi ebue. Onye wu mangi ebue. Ebe na nwa onye wu mangi ebue. Nga tuwenu mangi. Owo onye brother brokozari gala. Tuwenu mangi. Ọ na-etete mangi. Awu mi etete mangi. Lekwa lili. Oh, tumuzi. Moses Simsogoso. Ange buona ballerina bua. Bekene akrono. Imma Chineke dogoshwe n'ime gị. Brother Bakrozari. Oh, has me. Oh, has me. Also, once in England, and go and make you look at you. And then again, look at you. You leave for the. I mean, what?
Anụrụ m na Chineke ahọpụtara Imo dịka onye ozi ya, na nwaanyị ọ ga-alụ ka bụ onye nke Chineke ma ọ bụ ya na ọ ga-anwụ. Bịa, mpago nwaanyị. Ọ bụ na nwere ife Imo ya akụ imechi ọnụ, ọ bụrụ gị ikpọpụ ọnụ na-akọtu. Ọ bụrụ n'ọnụ Magi ka m dọrọ ya. Magi afọ mmadụ ka afọ nkịta ndị ọcha. Magi fụrụ ahụ adịghọ. Ife ọnụ ịnụ n'ọnụ Magi gburu kpagharịba ịma ọ na ahụ adịrọ Magi na-achọ onye ya nwee n'aka. Bebi, enweghị nwere ikwu maka ihe a. Ọ iwu na m ekwu okwu. Ọ ibe gị na-akwado egzamin na-akọ asịrị Magi. Gee ntị ka m gwa gị, ị na-akpụ ya Magi, ị na-akpụ ya crayfish. Ịsọrọ gị na-akpụ ya. Onye ahụ na-achọ nwoke oyi ehu ukudo. Ọ ka agụ time ya agago. Ọ na-achọsọ nwoke oyi ehu ukudo. Ihe ọzọ ya na ọ bụrụkwa Mario. Magi huku gribat. Ọkwa Imo gị ka na-ekwu maka ya ihe ahụ. Imo gị o. Mụwa gị ọnụ. Ịdọrọ mma ịnụ Imo. Agwakwa m okwu Imo ahụ, mụ na gị ejikwa ya so okwu. Agwakwana m ya ọzọ. Echichala m nri o. Enwere rice, enwere m ofe, enwere m ji nga ahụ. Nke ọbụla chọrọ iri gị irie. Na-anụ? Abi ujibido ọnụ ya akwa eletrik. Anyị mezata ọsọ n'ụlọ abụọ ọnụ. Ekpere na-abụ ka anyị ji aga. Nke ọbụla ochiri sọdụ, ndị na ebe ahụ. Rie nri ka ebe nka m hụ onye na-eche m n'ihu ụlọ, ana m abịa o. Ọkụkwa na-akọ uju nwa ya na-aga akọ rie ma afọ atagburu. Imo ị anya ka mgbe ụtụtụ enwe ebe gara. Masef mọla gị na-ajụcha ajụjụ ka onye na-anọchadị. Ọkwa ọgụ ka m gwara n'ụkwụ tịta ibugo ọnụ na emega fasị. Enwere ebe m ga-aga. Ana m eche ka si isokọ. Ndị niile anọkwa nọ nga anyị na-enwe ndị ọbịa. Masef. Ya awụ onye m ga-eji emechi ekpere. Ya awụ ịma na eribedo m ka ụkụtụ, ka akwa ụkụtụ, ka ụka ehihie, dị m ke ụka abalị. M na-echụba ọkụ ha na-asị isi gbam. M lalụọ ihe niile. Sọ gị rie ihe niile na Imo. Ị chọrọ igbu onwe gị. Ele otu naanị ofu onye naanị gị ga-eshiricha nri niile ndị anọ nga. Takwa bred, taa biskit, ṅụọ tii. Ma eji m ekpere na abụ ọma bụ onwe m ogige. Nwere ihe na-eme. Sisa akọla. Werekwa ya nwayọ. Sisa akọla. Werekwa ya nwayọ. Anyị ga-nsọ ụwa jiri ọgụ. Nara gụ nnọma. Anyị ga-nsọ ụwa jiri ọgụ. Anyị ga-nsọ ụwa jiri ọgụ. Nnụnụ gị nnọma. Ezi nne bịa.
isi Ọ dị m mma. Ka ịgbakwa na mbata n'ime ụdị okotoko ọhịa ọ dịkwa na mma ọ gịnị? Adịkwa m safe. Ọ dị nsogbu ọbụla. Magolo. Ọ batago. Isi na ọ nwere ihe eche gwa m. Ọ gịnị ka ihe ọ bụ? Ọkwụgide iwu ma nkwuo ya. Agwabugo m gị ihe a mbụ. Nna ha agwakwa gị ọzọ kịta. Ịchọ ịgwa m okwu ịgwa m okwu. Sọsọ ihe nwere ike ịkpasu m iwe na ịkparị m. Ịkparị m ka ị na-ewere iwe. Mba. Awara na agba m otu m ga-esi akparị gị. Ụmụ ihe m chọrọ ịgwa gị kwa ada mmadụ isi nkwụ. Isi nkwụ. Nke anyị na-ajụ m isi. Ube nsogbu adịghị. Isi nkwụ. Ịmụ kwuo na ọ gịnị mmatọ ebe a? Kwuo biko na enwere m ihe ndị ọzọ m na-eme. Mụ na Poli nwere assignment anyị ga-eme na mgbede. Ọ gịnị jụba m? Olenga. Benna m. Ledi ihe na-eso hụ gị n'ọdụ. Ngwụlọ ọbụla ya na-achị hụ gị n'ọdụ ka iji. Ọwa enyi gị nwoke. Chineke, ekwukwana ụdị okwu ọzọ. Ọ gbasara gị? Ị na-esote m n'ike pịọmpịọmpịọm ama onye nwe enyi m nwoke na ewe enyi m nwaanyị. Ọ gbasara gị? Biko ọ bụ na ihe a ka ịkpọ batara m ebe a ka m ji nwayọọ walk out of this place maka amaghị m ife ị na-akọ. Ihe m ji ekwu ya ọkwa na achọrọkwa m ka ihe ọbụla mee gị. Oke, mana ka ị watara m. Mmadụ m otu m ga-esi ekwu ihu na-eme m. Ị ya agbajikwa aka gị na ị na-achọ ịgwa m okwu. Ọ gịnị? Ihu na-emekarị ma m chọrọ ikwu ụka. Mmadụ m ekwu. Nwa obe m obere nwa mmadụ m okwu ekwu. Ike ihe anyị na-eme agwụgwụ m. Onwe ihe ịchọ ịgwa m ịgwa m ka m si ebe a pụọ biko. Ok, aga m agwa gị. Elee ihe wa ahụ oyibo gị? Hai, Chineke ihe osocha na ihe mma bịa na ọhịa na-akọwa. Ok, fine. Afọ Igbo m bụ Petronina. Ọnịchaka ịkpọ m Nina, enweghị m nsogbu. Kpọọ m Nina, anything. Hey, petrol. Kekes na-akpọ afa m petrol. Ọ gịnị? Akpọzila m petrol. Afa m petrol. Asị m gị, Petronina ma ịkpọ m Nina. Ọ sị m petrol. Ịma na petrol wụ fuel. Uli iwe ọ bịara daa ka aha ndị m ozi. Mana mgbe ngwụcha ya daa roolu ya ka petrol. Uli iwe ahụ makwara m aha gị na. Ihe mere ihe m chọrọ ịgwa gị nke ụda. Baby. Isi nkwụ. Nkwụ. Kwuo n'unu kwuo ka nsị ebe a. Ọ ga-eti gị isi iwe na-eme m. Oke, nsogbu adịrọ. Ịmụ mgbe ị mesịala ifele ịkpọọ m mbịaza gị. Mgbe ahụ o nwezi ike adịghị ikwu gị okwu. For now ka njebegodu biko ọ na-akpọli ya na-eche. Mba. Ngwa ewuli iwe amịkwu biko ewuli iwe. N'otu m ga-esi ekwu ihe nke. Baby, ihe m chọrọ ịgwa gị. Biko. Biko. Baby, biko. Agbawala m aka, baby nta agbawala m aka o, baby nta agbawala m aka, anọ m n'ezinụlọ, agbawala m aka o, baby nta lee nwa m o, baby nta agbawala m aka. Ha! Baby nta! Baby m! Biko, akpagwa gị na ọ na-atụ m chi na biko ihe awụrụ ya anyị ga-egbu obi biko ọ gị tụọ ga-ahapụ. Ogri, ịmasị ihe nwe chọrọ ime akwadokwa eme akwado. Akwado you get the poster. Ihe anyị ga-ajọ osụkwụchala ụwa ngo immediately. Mebekwa eme abụọ. Ama m eme m ga-akụziri gị. Wulatacha ewulata na-eche ma ị ga-ewulatacha ntakịrị. Ewulata ntakịrị. Nne, Amada na-elekwa ya. Onwe na-ele. Ọbago. Ọbabe, jiri ya nwayọọ biko. N'ọdụ otu a. Biko, jirikwa ya nwayọọ biko emerụ mmiri. Ọbago. Jiri ya nwayọọ, jiri ya nwayọọ.
Ogiri, isiri tlebe. Ogiri emere ihe keme. Onwe ihe anyị mega. What did he name? Obana. Asuka babere, what did he mega? Apụjige m ya Boy Scouts. Ndo mo fọkwado ka Boy Scout. Na ọrụ ya. Ikuzigire Boy Scout n'ime ọja. Ụmụazị bego Chineke kpọ ha okwu. Ha nwere ndụ ha na-ahụ Chineke ọrụ. Na-arụ ọrụ dị ebe, ọrụ ebube n'ụlọ nzukọ. Gị bịa n'ime ọja nnọọ nga. Ele ihe gbasara gị na ihe anyị mega ugbu na. Ele ihe gbasara gị. Ọ naanị gị nwe onye ozi agbụrụ oku. Ikwujọ mmụọ Chineke. Ele ihe oge mkpaka ka ebe ụlọ n'ime ọja niile mekwenụ kpakpụda. Nwoke obi akpọ oge bịa n'ime ọja nga gbapala gị n'ala were akwamiko na-asa gị ahụ na-achụ gị ọbana ga-esi ahụ. Dede, ọkwa nwụsị aka anyị bịakwa ebe ahụ. Anyị wasị ka anyị bịa kpụ iko. Ọbara Jizọs ya wụsa m were ọbara Chineke nna were ọbara ya dị mma Virgin Maria tiri aka saa gị ọbara otu salọ ọ gara. Ọ sị gị bịa ka ụlọ bịa n'ime ọzọ bịa kpụ iko ga-efe m ya o ji eriri dọta gị o ji eriri dụọ gị ofo ndị mmụọ na ndị mmụọ na ụdọ. Ọwụrụ naanị gị onye ozi ọwụrụ naanị gị onye ozi agbụrụ ọwụrụ naanị gị. Anyị maka esi aba Baịbụl etoga n'ime ọhịa ịta akwụkwọ nsọ gafee ebe ejiri m aka akwamiko na ahụ ga kelee Chineke na mmega fasting eweziga fasting na mmega ihe nne m ọnụ nga aka a na-ekwe na anụ nkịtị m n'ọnụ. Chineke kpọrọ gị ọkụ ewe ọga n'ọzọ ogiri ushi ewu. Dede biko gbaghara m ama eme ya ọzọ biko. Eji mmụọ akwamiko kego ibe ga-eji mmụọ Chineke nke gị mmụọ akwamiko nke ọbụla akụrụ kpụrụ m ụmụ okorobịa niile na-enweghị uru ha bara n'ime ala ma ọgụ na ha ọzọ na ụzọ ha. Ngwa ị gaje na nke fadada ị ga-aga confession. Na-aga m ntị anyị n'ihu fada uri ị ga-agụ gee ntị o. Fada lee emena m njọ, Fada lee emena m njọ, tutu m na-ezo m anya hụ ị ga-amara nọ na-emena m njọ ma abịala kọmputa agụ anya. Fada lee emena m njọ, njọ akwamiko. Fada lee emena m njọ. Ya yipụchi agụ nri. Anwakwa m anụ ya. Ị ga-agụ ọsọ Chineke ga-akpọ gị ọkụ tutu m wee. Onye a sịrị tutu gị fada ya tutu oge ma neri oge anya ngwa gọgọgọ. Tutu m wee. Sacha gị njọ akwamiko. Sacha m njọ azụmiko. Njọ mkpụrụ onye na-ezike. Sa njọ akwamiko ya sepụsa njọ akwamiko ngwa. Sacha m njọ. Chineke ga-akpọ gị na-agụ emekara m aka m ntụrụ ọrịa emega fasting. Emela m njọ ndị ogbugbu. Fada lee emela m njọ. Mesha aka m ole gị gaba n'ogbede ha ka ga-akwagala gị ka otu akwadisa gị oyi. Ebuole m ọnụ bute afọ ọtịta fasting ike gwụrụ ala m ahụ. Nwere mmiri mmanụ ahụ. Ike niile ike nna ike ike niile ike nna ike ike niile ndị mmụọ wakwa gị anya ihere n'ọkpụ nwoke ya wurute ịhụrụ mmega fasting ka iburu n'ọnwa ka bịa bụ imebi samoyi. Na-aga nwoge ha enyo ka ha mara ihe ha ga-ekwu ma m sịrị ka ha sị ụda ala na-adị ibu ọnụ na nwere mbụga ọwụda ezigbo ọnụ ala ekwe gbakwa gị aka ntị diot. Ọgbanweela m n'anya ya ihe nna Jesu Kristi hụrụ n'ịkpa buga n'ọnụ ọgụ afọ nna afọ bukalalo dala m ahụhụ mmiri ka mmiri elu
onye ka m na-afụ ife a akara ọka batago n'obodo isi na ọ bụ onye akara ọka batago n'obodo obodo anyị nọ na nsogbu akara ọka batago n'obodo akara ọka latago akara ọka batago n'obodo akara ọka etibatago Ebela nwere gị ofe obichi. Ị ga-eche m obe Jizọs ihu. O nwere ihe rịla ma Jizọs. O nwere ihe rịla ma Jesu. Otuto jiri Jesu na ndụ ebe amen. Tọgbuo onwe gị Jesu. Tọgbuo onwe gị. Ihe niile ọrụ ha mma. Ọrụ ha mma chekwa m agwago ọzọma. Asị nwaanyị ọrụ ha mma nwaanyị iyi uwe nwoke. Lekwa ihe uwe nwoke ha tapụrụ jụcha gị n'ahụ. Ọrụ ha mma. Nga-esi ọlaiki aya. Ị na-etigo ụmụntakịrị n'ọnwụnwa. Ọrụ ha na mma. Nwaanyị were nsọ lekwa ụdịgasị kwesịrị uwe ewu ala. Etinye m ụmụntaji na nsọ wee tinye mole ha n'ọnwụnwa. Ọrụ ha mma. Onye nwaanyị ga-ewekwure gị iwe. Ọrụ ha mma n'otu. Eriela m ụwa mịa ya pịọm. Yawu ilechara m anya kpamrị. Obi ga-agbaghị si kpamrị arị mma. Ya ukperi ugbu obi gị gwara gị ugbu shere mma lee na ashawo lekwa na ashawo gbago onye ri mma shahụ njike ha rị mma mme sista amaghị gị nwa mmeri na-emekwanụ elekwanụ gbe m hara onye ntọ ọmụwụ ga-awụzi onye akwụla ọwụ naanị nwa mmeri ọnwa Jesu lee ma gba gị iche shọwụ hi Yoruba akpọgụ uwe ahụ uwe esowu pikashọn ọha ya pikashọn ịkpọchi suru n'uwe onye hụrụ gị kpe ịpụ obe Jizọs ịpara n'obe Jesu agaji onye nwochi agịwụ nnọmara mma amachi ime gị irela agba abụọ iregbọrọ eregbọ kelee ma Chineke gị si ụbọchị taa akara ọkụ hei obi reme mma ya hụla cheta ibela me nkwụ isi mi ga-abịa were obe gị jee m ihu taa ị na na ịhụna ihe nna na-ejila gị emena ọnụ ma hụ gbule ka ma lọpịa ga anyị Jesu mere gị ebere feji mara eti tụrụ aka. Unu ga-anụ ife maka na akara ọka abatago n'obodo anyị ga-ahụ ịwa anyị ga-ahụ onye tọrọ bịa ti akara ọka abatago n'obodo Tranquil, ka ga-esi nye ebulu diesel jealousy windows niile anyị ebufu wele ahụ maka tinye ọ na-acha kekwanụ maka ebe ọ dịghị mma na a ga-akụgharị ya akụgharị ekpukwu m ya n'obi nọ ibe okpogho n'okpogho anya n'oge gwa brọda nwere ike iweta ego guys anyị hụrụ guys kedu ebe ịdị ntu eje nwaanyị a jụọ ya isi na ogini ka ị ga-eme gị bụ nwaanyị kedu ife ịchọ ka emee aka na-ekwu na-anyagharị ọnụ na-ataka kedu ebe ịdị ntu eje ichezogo na ịbụ nwata nwaanyị nọ na di mụ na ọtụtụ ụmụaka na Chineke ji nwoke jiri nwaanyị chọọ ya mma ka ọ bụ na o doro ya anya na ntu anyị si akwụgharị ka obodo ra na oje ka imetụta ụmụaka nke bụ nwoke dị na ya anụkwa nwunye nke dị na nwunye dị na ya anụkwa nwoke kedu ife ya eme gị bụ nwaanyị eriela ahụ nnụ daa eriela ahụ nnụ nna mma na abụọ eriela ahụ nnụ jaja richa nnụ nara chenji alụlụhụ di ọ gbasahụ m ọsọnọ nụ nwa gbashike nwa alụkadị nwa gbashighị ike nwa zamanụ nna ga-alụ bịa papa you really have to do something about this mama's new mood of dressing Bobby Okwuru is that very embarrassing can you imagine ka nwaanyị ji ụmụ nne nwaanyị dị ụta nwaanyị mbụ last born ya
Gejile yile kumekene mama yile kumekene yile ntwana na ne shonoge na hike keshianya mola ge kana bam onye zuru oshi aya lenu bore nda henshima danna mana bo echicha alam ri giwula usetu ge kururi guru otu anu kila nna ge gila ya otu anu osoma no nna dore cha ya ri ahu shiri owu izu atọ ọha ọ ga-anọ n'ihi na naanị ike were ahụ na ịba akpa ekwu izu atọ chere nri shiri ka a ga-eri 3 weeks ofu nri ka mụ na papa ga-eri 3 weeks ya bụ na ije ga-abụ nnọta ga-awụ tan o nwere ome ekumaka aga m echi gara Kezaya afọ ya Kezaya a na-ere ifu ụmụ ikorobịa na-akpọ ya ọka akpụ ọdụ eto ihe nke kpọrọ Kezaya mama ya hụrụ ama nwoke ọnwụ dansa ya weta akwa ka ntụ ka nwa mụ nọ ya ebe ya n'ugwu Kehunu papa maikana Kezaya aga tega panike lenu namman abo onwe ndibe no pass mama oto mkpụrụ mman ọlọhụ nini mama aham shi baba gwa go akumana hu bongo nde bongo abela abela akumana ọ dị mfe sima ba kpụrụ ga ijama let us go. Which hotel? Last time here, my friend my friend the American Canada. Now, near dinner go Kezaya, my elder sister. Olibugo, reporter. Even now, over here, not chocolate. Onya, about a server. Mama, na wine me. You never bad nobody. Mama, wine ala. Yeah, come on, village. You never argument. Ngiji chasi dinka sike. About here, the bien nuna. Can't come up on mama even fuel. Fuel and like mother, like daughter. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.